na-eburu kwa mmadụ n'ọkwụnụ ma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kele n'Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye manije eme ọdụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye manije eme ọdụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu ọnwa chacha ndị oke dịga anyị front and back ndị oche enye anyị front and back fada sikala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa obodo ụka adịkwa mmanụ Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si n'ọma mme ọdịnala ama nkwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya adị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu ụmụ ọdịnala Igbo ekelekwa m ụnụ abịakwa m n'uruchi taa n'oge awa nke eziokwu oge anyị ji adọwa eziokwu agba nke ọ bụ m nwa Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na-anọ n'isi ya abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na tempụl anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Isiokwu anyị ji bịara ụbọchị taata bụ the importance of keeping those sacred items, monuments, and sacred items, sacred ground, na okwu mmụọ dị iche iche, and sacred altars in our various homes and communities. Very important. Where the entities of powers in your community was installed might be in your own father's land, and that of conviction, your father voluntarily gave out that parcel of land for that spiritual installation. But what do you do when you grow up?
we started making issues. No one issue quite a bit. Because of I did Macabia. Echefuna. Now I na-achụ n'ọnwa nke ọnwa September ga-ebido na September 6. Meaning that if you really want to join us in that sacrifice, 14 days ritual, a go for better. You must do so between today and the 5th. We have only 5 days. Because the sacrifice will start on the 6th. So actually so any can we get make it sure now from now till the 5th. What am I saying? Jambunienu, aje put here, aje do there. Aje sigona kia we bunyo to the madenu. You put a bono to abona, I get in a temple, just chuaja. Go for kubioku, this in the nine, Bundaniani, friends of the temple. Ndini ne so na anyị na-aja nke ọnwa Septemba. Ọnya ka anyị na-eje eme kwa ụbọchị. Ka ọnwa Septemba ebido September 6, last for 14 days, and then on September 19th. On that 19th, anyị ga-egbu ebulu after ka a chụchara aja n'ụtụtụ. Ehihie egbuzi ebulu wee mesara ka ndị mmadụ erikwa ama nwụọ. Ọ bụrụ na ịma ihe aja esigo na aja bunye ndị mmadụ elu. Aja mmadụ kwesịrị ịda anọ na ịchụ aja ụbọchị. They say pray without season. Chụpụ aja. Ndị ụka Rom ga-agwa gị the importance of aja. Ha kpọrọ nke ha ịchụ aja mass. What the benefit of aja ka m bịara ịkọwata. Ekwugobi ya mbụ. When things are not moving right for you, don't keep quiet. Don't keep quiet. You must do something positive in order to recreate results. Cover the importance of Ajana Tunigwe. My admonition this night is the importance of admonition, the importance of Ajana Tunigwe. Whoever show was a man, I was saying that even if you have unclean note, if you want to spend some unclean notes, single, you might find it difficult to spend it. But believe in me, if that's dirty note, it's here in a bundle of other notes, you might spend it. Despite the fact that the note is legal tender, but for the fact that all the dirty, yes, the dirty note, yeah, you might find it difficult to spend it. But adding it up with other bundle of money, believe me, even the person that is counting the money will see it, but it will overlook it. That is the benefit of ironing. I will make a simple analogy concerning it. Now, while finding our consultation, distance is not a barrier, and our spiritual work, distance is not a barrier. I want to talk about Alpha meeting more, but they talk to you na China for one. He gave me chat me on WhatsApp 0805-7837-672. Forward their 3 prayer requests and make donation token to the account. Starting that week day after again, and I get could be for 14 good days. On your way here, Yama. Gagasia, you also equals the name of Bo issue quite ya. Castle na na bu free. My name of Fayana Ugo. So when they got there for canceling or a buffer, naturally not present, you must let me know. Kebu Kogi. Long as every day, Jallo, Borrow got the chupto. I am alone every day, except Sundays. Kavi, he goes, Emma. That the cause of you. Sorry. Because of the way he was the Bible, Basalo topic I did Macabia.
One topic I need to about the importance of keeping those sacred things to avoid committing what is called sacrilege. Committing sacrilege. Because by committing sacrilege, what it means is that you have desecrated holy things. I can tell you a lot of people are facing the punishment that follows desecration. Never you get involved. Let me tell you one thing. In almost Igbo families, all Igbo families, enwere sacred things dị na ngwuru dị iche iche. Nke mbụgoro ka mbidogoro n'okwu ana. Enwere ọtụtụ ngwuru ebe enwere okwu ana. That is ebe a dọrọ ana ngwuru gboo. Ọ nwekwara ngwuru dị iche iche ebe enwere okwu chi. E nwekwara ngwuru dị iche iche ebe enwegolo okwu mmụọ dị iche iche. Ọ nwekwara ngwuru dị iche iche ebe enwere okwu agwụ dị iche iche alụrụ alụ n'ala. Ihe ndị a to mention but few bụ ihe emesịrị na ngwuru dị iche iche. Ụfọdụ ngwuru ụfọdụ ebe akpọtụrụ mmụọ, like ebe akpọtụrụ ọdọm. Ụfọdụ ngwuru bụrụ ebe enwere sacred trees around bụ mmụọ. Enwere so many ways of installing sacred stuff. It could be sacred altar. It could be ebe adọrọ ana, a spiritual altar. Then nwezie nke ebe adọrọ mmụọ. Ebe adọrọ mmụọ. Ebe ekwubiri okwu wee dọọ mmụọ. Ọ bụrụ installation of a higher being. Dịka ebe adọrọ ana, ọ mmụọ ka adọrọ ebe anwa. Dịka ebe akpọtụrụ arụsị, ọ mmụọ ka adọrọ ebe anwa. But minus that, enwere so many other ways mmụọ si apụta maka na ihe kwuru ihe akwụdebie. Example, n'okwu mmụọ dị iche iche na-afụ, enwere ike adọtụrụ mmụọ. Let's say ka nwere be anyị maatụ adọtụrụ ụlas ankọ ya ebe awa dịka okwu mmụọ ụlas. Then ịdọtụchazie ya, emesịa mmụọ ndị ọzọ nya na ya na-erikọ will start coming. Ebe a akpọtụrụ ụlas, from ịkpọtụ ụlas enwe ma udo. As we speak, enwere udo dị a. Maka na adọtụrụ mmụọ ọbụla adọtụrụ na-enwe ana ebe adọrọ ana. Ya wee chọọ ime ihe ụfọdụ dị n'ana, ijebe n'ihu ana. Mmụọ ọbụla na-enwe ana adọtụrụ. From udo ebia, ogwugwu sie, ogwugwu bịa. From ogwugwu akpụ bịa. A na-ekwu na akpụ bịarụ, ngwu bịa. Ha gara akpọta ibe ha. Etu a ka o si wee dị na mmụọ. Etu a ka ọ dịkwasị na ngwuru dị iche iche. Let me tell you what is happening. Na Ugochi tụbọrọ na temple. Ka m zara oku agbọrọ m, akpọkuru m my ancestors wee yọghasị ha mmụọ niile, ezi mmụọ niile ndị nna nna anyị ha kpọtụrụ n'ala ha ji wee jee ozi gburugburu.
anyị wee jụọ ozi mgbe gboo na dịka mụnwa bụ Eze-Ana na-arịgota n'oche ọdịnala, that I'm giving hand of friendship to all of them to come and join me n'izu oku a n'ịlụ ọrụ a agbọrọ m wee bido ọlụba ya bụ ọrụ na-alụso dị ọrụ. Ụmụ mmụọ dị iche iche na-abịa, alụsị na-abịa, ma alụsị be nne m ma alụsị be nna acha ihe na-abịa, mmụọ dị iche iche na-abịa. The latest that joined the temple now is Ngwu. Ngwu abụrụ gị nwa eji aka gị bụrụ ngwu. Ngwu adụrụ ka alụsị ikwu nne gị nwere ike ije mee ihe ị kwesịrị ime, ndị ikwu nne gị ebinye gị mmụọ. No, ngwu na agbụ na-abịara onwe ha. Echefukwara na e nwere akpụ mmiri, akpụ ndị mmiri, nwa akpụ ndị ichie. Akpụ ndị ichie bụ nke a na-enwe ogwu n'ahụ, mana akpụ mmiri na-enwere onwe fresh body. Mana ị na-anya na akwụkwọ ya efukwa na akwụkwọ akpụ ọmụmụ ka ọ bụ. A na-enwekwa ọjị. Ihe niile abụ sacred trace. Mmụọ na-ebute ha ga-akọ ha akọ. Ọ dị ndị njedo nke Chukwu na-eburu ya ebe ọ bụla ha chọrọ ka ya bụ ka akụbanya mmụọ ka ejiri aka ha mee ya bụ installation. So ọ bụrụ mmadụ na-eji aka ha eme installation, no, ndị njedo nke Chukwu na-eji aka ha ebe ọ bụla ha chọrọ ka akpọtu ya bụ mmụọ ha bụrụ ọbụla okporo onwe. So at Ugochi and at temple, we are so lucky because of our land and our no I will make a join the eye. Makamano is a dream of every Bibia to have those sacred trees around his shrine. Because the herbs, elemental beings, it was when in the water element, and the water sprite, the mammals, and the rest of them. It was a case of one thing can alone flower and plants and other herbs. The element. So whenever I approach them with their petition, they listen. All have been to Kuna Mados. When you were called we here, you were malo. Now those installations, they na ben nage abro event. We want for symbol of authority. Now we for abo ihe nna nna gị ha ji ekwu okwu. Oyi ya wo for na ka ọ na-ekwu. Si na ọ ga-adịrị agbụrụ ya mma. N'ife ọma na-eme na be ndị ọzọ na-eme na bịa. Na ha ma nwụchu, na ha ma efuchu. Na echeche ihe ọjọọ ya eme ha mee onwe ya. Na ha ga-ejere obodo na ha ga-anakwaziri obodo. Gọwa ọfọ ogologo ndụ na-arụ isi kere isi ya n'isi ezinụlọ ya ya n'isi generation ya unborn. Because our forefathers, they don't joke with long life and prosperity. Ogologo ndụ and good health. Now, Owabruna, that of our the symbol of authority Jukubiyoku. Now the point of contact of that Ukwekore Tower, your ancestors Ukwekore Tower, which is more all the beings for the light region. We will be moving now. We are out. Say Naben Namo reinstall entities of past. And maybe the Bubu Waha Hachiyatazu. The any name of Tanaba Yabra Wunta. I am sorry on behalf of my siblings. Now, things just here also. Maki, I hear the medicine or one do the know. And they had my prayers and granted my wish. Today, Ogbuefi EZE-ANA Ugochi to oraifite, one of the respected
elders, and also title holder of the high standard. Now, you're not checking one book. But what do you hold about a man and all this today? Or than a wise. EZE-ANA Ugochi and they don't know. Because now above that, who is who? Here, Basarod Nanibo. I belong to all the groups. The bag and up Mana, years back, it wasn't like that. So for me, it's a blessing from my ancestors to elevate me to that height. Now, what am I saying? Now, because the simple reason is this: I restored all the damaged chains in my family. Remember, years back, I was just an ordinary adherent, somebody that believed in ordinary, doing my research quietly. I'm just an ordinary person doing my research. But at the end of the day, I became totally convinced, not that about Ondo. What did I do? I started restoring all the damaged things. And today I'm smiling. Whatever I ask, I get. So all I want for them are the for the simple reason that they to amoro the implication of not doing the right thing. Because even if you decide not to answer your call or do the right thing, it's just a matter of time. You will stay person and the thing will continue in your family because somebody must obey and keep that window with the gods of the land and the entities of powers. If not, your generation can be wiped out. As in our Hondo Kwabesina, our Ogbuefi say, righteousness exalts a nation and sin is a reproach. And the other one about your sinner, number one that you know, the Hamas of Puchuko Kekerenukan. Now, God Almighty lose nothing. That nation can be turned into hell. That nation can be turned into torment. So I can tell you one of the reasons why things are not moving right for you is because of total negligence. Some of you committed a dastardly act intentionally. Don't worry for them. You were to Kwasangu, then I'm going to where you boy. How do you think you know peace? All more Namma no only can man not a yanko. I don't know, Bobo, where's it the Munkwa? Do you know what you did? Because this is not ordinary just trade, it's a sacred word at that. Do you know what it costs when you decide to lend all the elements that's living in that particular sacred tree? Homeless, because he cut the tree. It's not for anything, but then they have to face the consequence. Dika onye nze, chiri nze, EZE-ANA. It is not every firewood you will use to cook food for me to eat. Those sacred trees, you cannot use it to cook food for me, because I will not eat them. So there's no excuse you will give that really is the reason why you committed that dastardly act. Even when he decided na water, when you say na water, nne ya yala, wala ya wala.
Magology man that you will let that all the spirit that is living in that particular tree, they let that homeless by cutting it carelessly. You have learned that some spirits, their spirit they are bored, render them useless, homeless. And how do you expect that they will allow you to have your own home in peace? How do you? They will never allow you because you have mother sleep. That is one of the reasons why some of you are suffering. During my own time, I made up my mind that I will start restoring every damn thing damaged or misused by my superiors. It could be my father, it could be my mother, and the rest of them. And for the fact, all this while I have been pleading with them to forgive me and forgive my family because of me. And they had my voice. And today I'm very happy that they're all returning bit by bit. But I really showed them that actually that I have made up my mind truly earnestly to answer my call. In first place, I started rebuilding all that was damaged and plead with them for mercy. I told you that first thing I did when I returned to Odada is Ewachi or for Nanama. Nam to for it. I just watch here with you. I beg that follows it. Okay, measure that one. Jail after watching of one. Bido Obi Emebri na device we could be. We have a hard door interested. Busy and a bum low now at how when you hold on. Simple because I'm your ha something. What's that? Name what have you soon? No be neither. Nama Lulobi, more Lulu me. Unum new living house of Ogbuefi EZE-ANA. I will build you for you. And they listened to my cry for help. They buttered my bread. And after immediately I finished my living house, I built standard living for them. What am I saying? Mgbe bialo tiaka ni Ibudo or some of those secretaries in your father's compound. It's not as if those things are blocking anything for you, but to show you care the Naka. He committed here those that sadly act. And that's why you are deceiving Brulala. Okay? So what am I saying? What I'm saying in essence is this. You must learn. You must learn. If there is a fall of the family and they happen to be the elders and they are not interested, what you will do is package that your for the way it is and keep it in a safe place. Believe me, your ancestors will connect and use somebody in your descendants to make use of that for the benefit of all. But when you decided that this of can you ever destroy what you cannot create and you expect to go scot-free? You can never go scot-free. So those sacred things that is here, is it all the trees, all the sacred monuments, ever adorana, ever arorawo, please and please for your own life. Don't ever try to disrespect or damage any of those things. If you are not interested, package them well. But I can tell you, it's for your own good that those sacred things is in your family. It's for your own good. If you know the benefit of having those sacred things in your family, you will thank the gods for giving you that such opportunity to have those things in your father's compound. You get, yes. So learn how to make use of those sacred things. Do you know that you be example?
have finally decided to join the temple, join us in the temple. I went to the I performed some rituals. I welcome Mabi Aqua. Where you see him chop. Now the temple. With this my earnest prayer, you are welcome here. Don't think that if anybody out of ignorance decided to go there, as in to cause disharmony or to commit sacrilege before that elemental beings or entities of ours, the person is trying to enjoy himself or herself. What am I saying? Respect those sacred things. Is it aquarium? Is it obindiche? Is it respect of them? Even when I'm ready to front and back, another change. When that bag of sap or the in the name of Christianity. So what am I saying? What I'm saying in essence is this. Learn how to keep those sacred things holy. They are all good. But if you know that they real front and back, another change that you can, there's nothing you can do, pass them and leave them the way they are. Don't bring an offender to your father's compound to come and dictate how things will be done. Keeping those sacred things is for your own good. I can tell you, when you keep on getting yourself involved in destroying those sacred things, believe in me, they will keep destroying whatever that belongs to you. Because it's by keeping those sacred things that you will be able to get more goodies. Never you get yourself involved in destroying those sacred things. Never. But if you have already gotten yourself involved, then you have to do appeasement. Makandoge. In one Juju and Kuja send them message in WhatsApp 0805 7837 672. I can make send them message. I call again 0805 7837 672. Again 0805 7837 672. And in the next video, to Sally and the adult. That is the only thing I can do for them. In order to change many people's life. Or hear me. Now I have to work in me here. I speak positivity into your life. Every human spirit that is under the influence of my voice. During now no. Kahana, I like this video. Let's share the link. May they be favored. Let there be upliftment. Let there be breakthrough. Let there be liberation. Let there be more. Now I have to work in me here. You tell me, see how here again. I guess here. God kwa echi otu oge a echi niile bụ Friday ya gazie n'ọfọ